Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze m ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ihe onye metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Eze Ụzọmezie kwuru na Nzeka ga-eso wee gaa ije ahụ ka ọ bụrụ onye ga-anọchite anya ya. Ọ gwakwara ha ka ha họpụta dimkpa ise tinyere na dimkpa ise ndị na-echebu ọnwụ ha na ndị otu ha nche, ka ha dị mmadụ 10 ka ha wee chere ha wee ruo echi. Ọ sị ha enyela onwe ha nsogbu n'ihe ha ga-eri, na ọ bụ ya ga-ahụ maka ihe ha ga-eri, tinyere nke Nwaọhịa, Okechi na ọnwụ ha ga-eri rukwa echi. Ọ gwara ha niile ka onye ọbụla gbaa mbọ bịaghachikwa na be ya n'ụzọ ụtụtụ echi, ka ha na ndị ụmụ nka wee hụ ihu na ihu, maka ọgba ọsọ anaghị agbadebe ọsọ ma ọ bụrụ na ihe na-achụ ya achụdebeghị ya. Oge ọ gwachara ha okwu ahụ, onye ọzọ kwuru okwu ebe ahụ bụ Ala agba ọsọ, n'ihi na ọ bụ naanị ofeke amaghị ihe ọ ga-ekwu, na-asị na ibe ya ekwuchala ihe ọ chọrọ ikwu. Ọ jụrụ ndị be ha ajụjụ na ọ bụrụ na o ruo echi ndị ụmụ nka bịa were jụ na ha agaghị akpọrọ Nwaọhịa na Okechi, na ọ bụ nwa ha bụ ọha hụrụ ka ha chọrọ, kedu na ihe ha ga-eme? Eze Ụzọmezie wee sị ya, ọ bụrụ na ndị ụmụ nka jụ na ha agaghị akpọrọ ndị gburu nwa ha, anyị ga-akpọnye ha, anyị amara na anyị ejiderele ha ọfọ. Ihe ọbụla ha chọrọ anyị enye ha, maka ekwukata nwa m anwụla na aba adịghị. Otu ụbọchị asị nwa m nwụọ, n'ihi na ọ bụrụ na aba adịghị n'ụlọ, ọ dị n'ahịa. Ihe ọbụla ha tụrụ n'ahịa anyị azụtara ha ya, maka ọ bụghị nkịta richaa nsị eze elewe ewu. Ndị m hụrụ n'anya, eji m n'aka na ụnụ kwụ m n'azụ, n'ihi na onye nna ya dunyere ohi na-eji ụkwụ agbawa ọnụ ụzọ. Ha sị ya gawa n'ihu, n'ihi na ihe ọbụla ọ na-eme na ha kwụ ya chịnchịm n'azụ. Ka ha kwuchara okwu ahụ, ndị agụpụtara ga-eche ndị omekome ahụ nche chebidoro ha. Ndị ọzọ gbasara lakwuru ezinụlọ ha wee na-eche ka chi fo, ka a mara ebe agwa uchichi debere isi. Gbanị ya na-esonyere m ka anyị chọpụta kene ihe mere n'ime akwụkwọ a bụ ihe onye metere. Aka m bụkwa nwanne ụlọ nwaanyị Oriakụ Uju Anyanwụ. Ndewo, ka o mesịa.